Igbo mbi Igbo ndị ọma na-ege ntị abịakwana m ọzọ ife a continuation of our video. When you talk about infrastructure, the things you need ịrụ n'ala Igbo, otu ala Igbo kwesịrị dị. Like why I'm making this video is this place I'm standing now making this video. When I come here into this country, here all these places which are swamp, all these places which are swamp, But now look at what they call every day, every year, you can have what they call development. Development is coming every day and every year. Competition, which region, because of this is why what they are practicing here is what they call autonomous state. Each state have autonomy. When you have that autonomous state, you have competition. This is what Odumegwu Ojukwu Ikemba One and Nnewi fight for. This is Barcelona. Here now, like down there, if you people will be seeing my hand, down there with the seaport. That is the seaport. I was here when they built all these things. Here now, this is bus station because of from the other video we did before. Here now is where they call bus station. Like this bus station is local buses who carry workers from here. Only to have this kind of thing. Do you know how many people, how many jobs is creating? This area is a industrial area. So like when you look down there, you'll be seeing where they have cars up there because this place is seaport. New cars are coming in, and the back they look at how where there is something is moving, something is going in the right direction. This is how it's supposed to look like. Here now, on top of this place, I'm making this video. I am in this country when they build here. Here, all these places are also, but now they build train on top of it. Look at the floor here. This is train track. They build train here. Now metro can come here. Then now, because of down, they can't utilize the down. Now they build the train upstairs instead of down because of the down. Because here is sea, all here is swamp. Then it's filled up swamp, so they cannot go underground. So now they make the metro upstairs. You'll be seeing like look at the other one now. The other metro come the other side. Look at the other side, the other part of it too. You see that everywhere is industrial area. It's very, very industrial. All these things are the jobs opportunity. These are the things that when you bring it in Igbo land, ala Biafra, Igbo ndoma ifeoma na adamma, unuru defender ani Igbo. Edukwana proud. This is why Mazen Nande Kano is crying. This is why that good man, the Messiah of our time, or Hamadike Ndibo, this is what he saw. Or Simba, for me and you, look at. Look at due to Naga here utilize one again because of look at it can't build the metro. This one have come. And when this side and this side, now because of Nana Bumini no Nana. All these structures no here now. They can't build this kind of thing in their own land. Hassle insecurity na chopo from from insecurity. Makagene opatare ego ye, wure ego ya. Here ebubute ego abroad. Ndị obunu je ebubute ego na abroad. Lekwe ife anje ego ha eme o. Ebunu ebubute ego. Tomorrow na many of our people we have lived here in this country. We know how the system works. How the judicial system works. These people don't have henwe nwoke ha adịghị already ịmụ nwa. Ụmụ nwaanyị adịghị already ịmụ nwa. Many of them na-arazi alụzi nwoke ibe ha, nwaanyị na-anụ nwaanyị ibe ya. So ka ebe generation ga-esi wepụta generation agwụnanụ. So ka ebe ha needri na isi nweta ndị ga-akwụ their pensioners ụgwọ. Ọ bụ from me and you. Look at all these things you are seeing here. All this is bus station. Eba this big place you people are saying because I'm inside glass. All this thing you are seeing here is bus station. This bus station, local bus from here to the other my previous video I made before. In the place I was, these buses are the one that bring people all this industrial. Then bring people everywhere. You will not be like you don't have no. That time bus so time bus will be there. Bus will be there. So time metro will be there. Metro will be there. Look at all these things. See, look at this side we see port.
This area with seaport, where I'm still, and because I just went up for you people to see a little bit. This area where I'm putting my finger on is seaport, all those areas is seaport. You know, we are still going. I will show you people more because of why I'm doing all this video, because of ndị Igbo. Ndị Igbo mkpatara ego. You know, ha nwere ego ahụ, ha develop obe nna. A na-akụwasịsị their property na Lagos. Ana m afụ ya ngwa ahịa na-agba ọkụ, legodo anya ife a bụ n'elu ka arụrụ ya. Ọ bụ n'elu ka arụrụ ya. Obi Kubano, Chief Prince ya, ka ha kpọọ ha na unu ha akpatacha ego, lekwa ife unu kwesịrị ịrụ, insecurity agba ọsọ. He provide ọrụ, you know. Ọ bụghị emere people things adụrụ ha so difficult. Ana m apụta iro na because of unu aga m ji ebata here. You know? Okay, look at. Now I'm outside. Now I'm outside. Look at main road. Look, I'm here in this country when they built this thing. You are seeing, this church. I was here. This thing is not up to 8 years. Then finish this thing. It's not up to 8, 10 years. Then finish this thing. Look at all these things you are seeing. I was here when they built all these things. So, my brother, if I be the car no I say that you can't live in that kind of a society. Look at it. That you can't live in a society of people that doesn't reason. In the or your elite, your governor, they don't reason. Look at it. Hana better abroad though. Hana better alabeke yo. You know, if I get an erube, if animating, if erube 10 years out of the farm now, it goes to no ndibo. Insecurity. How can you provide you something like this? Anibo. Chineke ngoziri nyanyi fili. Look at your. Aka rụrụ ebe a arụwo. Ọ bụghị nke a gọvanọ unu ga-aga here ga-emerụ n'ofu magic onye ọbụla na-eso n'azụ a na-ese foto. Look at ife a na-ekwu. Onwehụkwa mgbe a nọ n'ebe onwehụkwa onye sere foto, onwehụkwa mmanụ. Ọkụ ị na-abịa, ị na-agara onwe ọrụ, ndị ọrụ na-arụrụ onwe ha ọrụ ha. Onweghị no foto. Mbọchị a kpọrọ kọntraktọ chinye ya ki si ya na lekwe projekti dị ka gọọmenti nwere, lekwe ife anyị chọrọ ịrụ. Ọ bụghị nke ọ bụ onye nyere ego ya wunye na-akpa bupụta ego na abroad here. Look at it. Ụmụnne na-enene anọ m n'obodo arụ ife aka arụchara ife ndị arụcha. Draw people here aka arụrụ ife arụ. Lee n'anya here aka arụrụ ya arụ. The only thing nọ here bụ the bus stop because bus stop anọ here for long. But all this side now, you feeling new. Only the bus stop because of this bus stop. We are on a Buga people into that my previous video. I got into that market for fruit and all these things where they are bringing fruit from farms. You know where they are bringing fresh vegetables. You know this bus stop from here that the bus is in more operate. You know nobody will say that all these places will not have industrial area. You know look at it. That long place now, far place now to Academia, was cement company. And now no cement. All these things you now for here, these big building companies, big companies. I got madu no if I bought what they call recycle company, every food dirty. You get back and if madu do there. If people who do there now, the company up here should that place so. From here now to Akana, via here, via this side, guy down there, the same company. My brothers and sisters, let me ask you a question. You have this kind of a thing in Ali Igbo, na Biafra, Mazin Nande Kanu Tunyandia, Sekama Yemote who defend that. Defend them negotiate just a little things because of one the Madam Sikame video. Oh, I say, Mr. Kanko with Anyamon na for Chigeji Chigabo. Mamma will be died now, Chigeji Chigabo. Because of Mananya Barako, if I be famous and the canon for Chara. Yes, I need a good society. The mother live on the one never. Up coming up with a video, never, but top of glass cover there. I can't defend out newly down distance. Newly enjoyed beauty all these things. I was here when they started all these places now was swamp area, all these places was swamp area. The only thing was there, this train track had been here for long, you know. The only one in the maze, unusable this one and not here. But look at that side that I show you people the previous video. It lead down here.
All these places are all industrial area. Eh? You see all these things. Now, Fiano, like now, we are going to go inside, but I will not continue. I will cut the video when we go inside because we can't finish it. I'll be able to ngosi wifanya m for here. Chigabo. Maka ndị gọvanọ unu nne m awụọrụ unu ewere aja red wụọ a na-ese foto gọvanọ foto senator. The other one okpekpere mmadụ ifeọma na-adị ya mma ma ọ bụ ha na-aka ji eketa now. You know, awọdụcha ego awụnyeche ha contract ha were ego wee na-akpa buru ụmụ ha were ga kpọrọ ụmụ ha ga go property na abroad. Esi nsogbu m bịara ọ mgba nke ị ga-ama and ndị ọcha bụ ha na-ebutere ga ndị ọcha dị arụrụ ana dị ụrụ ha ga-egbacha nkịtị one day ha were lọ ha nachiri gị ego niile nachiri gị property ya niile because of la ha was no other options. You know, because of onye bịara na your country colonize ọgụ mere before ọ ga-emere gị legodo anya ife a bụ new ka anụ chara ebe ahụ orube 10 years o unu n'anya here now. Ebe a bụ swamp area. Remember, ebe a mmiri nzo here. Mmiri na-adị too much. But ile anya here now. Ife ndị na-afụ na bụ water wells. Mmiri mba ha na here. Mmiri mba here now. Enwechara all here. Ọba mmiri nzocha ha na ọba here now. Okwu agwụna. You can't see that water. A na-agwadịghị na mmiri zo sef. Ị gaghị ekwetela mmiri zo. Because of inwere heavy water tunnel na. You know, look at it. Ebe a bụ industrial area. Look at it here. Look at it here. Mmiri mbịa ha na mmiri zo ha na ọba ha na here. Look at that company I was telling you people. Ebe a bụ recycle company. Deti niile ebe a ka ọ na-abịa here. Deti niile ebute here na ana recycle nylon this side, paper this side, plank this side. Otu ahụ esi wee separate it. Look at the nylon. Look at ndị ka na metal. This one's now bụ plank. Otu ahụ esi wee separate it ebe companies abịa. I get all those things. I need government is in charge. Government is in charge of these things. You know, that is society. What we are talking about. This is what Mazin Nandekal is talking about. This is what Mazin Ekpa is talking about. When you come, you have a free road. Accident will no more happen. People will not be dying for nothing's sake. My brother, Oboda, small crash in the main road. I could say the whole thing. No, wrong a new one. You see now these people it's not these people are planning good for you. Look at it. If end up like in that place now and recycle date now. Plan can provide their company already now. Oh, when they update now, agakwana arogari chaya neyeba. Keta na nda na zori aga recycle kwa the plank now. Require repair. Let's say companies because of any product you are producing here. You know, any product you must put it on top of this plank. Now here they call it pallet. You know, you must put any product you are delivering to any shop. It must be on top of these things. You know, you might have many people carpenters say, "Oh, let now roll here now." Now, if you're a carpenter, but to here carpenters make more than you. Look at it. You know, here now, like this company here now, you people are seeing here now, this company like Albe supermarket, you know, a supermarket shop. And now, this plank now, each one now, and they only price for each one. Companies in there for here now, then we come and buy from them. If for business now, I'll illuminate at least a little bit insecurity. In other, ndị Igbo abụghị n'ubute ego na a na-agba ahịa unu ọkụ na the whole Lagos na-agba property unu na Lagos ife niile unu nwere a na-agba ya ọkụ na Lagos werekwanụ na ego unu ahụ gaa rụọ ọrụ n'ụmụ Igbo ife ndị ndụ ụta mana m na agaghị akwụsịnata mana m insecurity ọ ga-akwụsị ma ọ gaghị akwụsị na ọ bịa bụ ife m na-agwa unu abụghị na unu ama unu ma a sị na ọga ije unu na-agachi ije unu na-afọ ife ọma mebi unu na-agafe unu na-eme ngafere ebe a na unu fụrụ ebe a na nnukwu ife a lee ebe o shitoro bịa Labor shitro come this side. Nepe this long from those places now, all this long trailer in that side. Eba na enough now. They are here. Now. If I go this eba be company, eba na made this recycling of the tini la. Unu get no reach eba maka na no chale musha no my fender. If I be recycle company, lay eba.
ịmakwa ọrụ ndị nwere ọrụ hia a na-arụdo ọrụ ha ike agwụ and ọ bụ gọọmenti dị in charge. Ọ bụ lekwa ogologo dị tin ntoro na ogologo toro, ọ bụ gọọmenti dị in charge. Na-aghọta, ọ bụ ha nwa dị in charge. They are the one managing all this. Look, this side bụ companies. Okay, gbakene m this company makwa how many people? Ịma how many people na-arụ ọrụ n'ime ebe a? Gbakene m na ụmụ Igbo, gbakene m nụ unu si security kidnapping, ịmakwa how many people na-arụ ọrụ n'ime ebe a? O nwere ka a ga-esi mee in a day? Ịmakwa how many people na-arụ here? Makwa 3 shifts. In a day you have 3 shifts, everybody 8 hours. If you want to work extra, you can work extra, but normally what is official is 8 hours. You know, so Igbo ndị ọma ife ọma na-adị mma. Ọ bụkwa at least a na-ajụkwa gị why, you know, anyị ji wee need Biafra nke tata nke echi. I need, in fact, I need just ozugbo sị na ọ maka all these things anyị na-afụ n'ụlọ ma asị na onye ije kakwa na okenye nọ n'ụlọ ife mara maka ụlọ ma ịfụcha ife ndị ọ na-agba anya mmiri. Ụmụ Igbo ndị ọma ife na-adị mma, elelechi ife ndị a niile ọ na-agba anya mmiri. Anyị enweghị na be anyị, ọ bụghị na enweghị Igbo nwere ndị Igbo nji wee bụrụ Igbo ji ego. Ọpọ n'ife niile emere anyị na 1967 to 1970 enwere 20 pounds kee ha, bete a sị na onye Chukwu ngozi na Chukwu agọzigwe. Ndị Igbo ana m asị unu na Chukwu agọzigwe unu, bete unu wekwe ngozi ahụ Chukwu nyere unu, were nyere kọmuniti unu aka, nyere ndị ebe unu aka, rụọrọ ha ife ndị otu a ka anyị mara ma insekuriti ọ gaghị akwụsịtụ na be anyị, ma kidnapping ọ gaghị akwụsị. Ị na-aghọta na ọ bụ ife m tụrụ na-eme this video na onweghịkwa ife ọzọ, bete anyị ka na-agakwa because nsị ka m continue with the video ọ ga-adị long. Ebe ebuka ebe akwa bụkwa small area according as I'm telling you ife I have lived this country for 20 something years. I'm telling you with the truth. So ọkwa one ka aka na-aga, one area, one small area, because nsị ka m cover with anya m na-afụ since m bịara obodo a development m na-afụgo. Chi ga-eji chi ga-abọ. Ndị Igbo asị m ya gazie, unu na-enweta vidio na-atụkọ enu, na-atinyekwe m n'aka na like button, subscribe on to our session, subscribe on to our channel USB Gospel, ka anyị nwekwa ike na-egosi unu ife anyị ji need Biafra nke na bozikwe nke taa nke echi. N'ụlọ ma anyị fụcha ife a, Maazị Nnamdị ka na-atụnyego ndụ ya maka ife a, Simon Ekpa atụnye ndụ ya na ife anyị ji na-ekwu. Asị m ya gazie, Igbo ndị ọma na-ege, mekenu sure na vidio ndị a na ọ na-eru gọvanọs unu ntị, jụọ ha nwa nke unu anaghị adị otu a. Ife a bụkwa local area, ọ bụkwa na ọ bụ major area. No, ana m ekwu okwu industrial area. Look at it n'anya, then you see people now going to work, ndị na-aga abanye afternoon. Okay, ka ya gazie, ka ọ dịkwa ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. From me from here, all good afternoon. Bye bye.